Igbo mụrụ nze m ọzọ ekene m onye ukwu kene onye nta kenezikwa ife na-emere gị ife. Anyị ga-eneba anya n'ife gbasara ọrụ ugbo mana tupu anyị agaba n'iru, abụ m Maazi-UC. Sonyere m n'ife m na-eme, kwado m site na share my video, comment and like, and also subscribe on my YouTube page. N'ụtụtụ ọrụ ugbo ka anyị chọrọ ineba anya. Gosi m ebe ị na-akọ ọrụ ugbo. Unu n'anya, unu ya afụ nke m. Unu fụ na ọka nkuru etone, nke ebe abacha. Nke ebe abacha, nke nọ n'ime ya na-eyi ụgụ. Nke ebe ụgụ na okro ebe a. Nke ebe okro. Nke ebe tomato. Unu fụrụ ya. Nke ebe tomato. So ọtụtụ akụkụ dị iche iche ka nkụ n'ubi a. So o nwere ife m chọrọ iji wee lụta aka ya bụ ife. Ọrụ ugbo mara mma nke ukwuu. Ịmara ife ị na-eme n'ọrụ ugbo, ị ga-eji wee mee gịnị? To gaa fine life. Si ife m akụ ihe ebe a bụ ji ka m akụ ihe ebe a. Ọ bụrụ na m ama nkụ ya ji nọ na ọsa mbara, nsị ka nkọgodi m nke. O nwere ụfọdụ akụkụ dị iche iche anyị na-akụ, mkpụrụ akụkụ dị iche iche a na-akụ. Chọpụtala onwe gị ife ị ga-eme ka ị wee bara onwe gị uru. Sizin anyị nọ bụ gịnị? Sizin ọrụ ugbo. Ebe ọbụla ị na-ege ife onyonyo m nwe, gosi m ebe ị na-akọ ọrụ ugbo. Ọrụ ugbo mara mma. Ọ ife eji wee mara ndị Igbo gboo. Ọ bụrụ na ọ nọ efite mee ka o ife si wee dizie, ọ dizie ka nwanne m chọọ ife ị ga-arụ. O nwere ụfọdụ mkpụrụ akụkụ dị iche iche ndị be anyị sef amatụrụ sef ịkọ ọrụ ugbo. Kụnye ụfọdụ mkpụrụ akụkụ dị iche iche. Ọ bụrụ na ị nwere ego ịkọ ji, kọọrọ m ede, gbara ịnya abacha, kere ịnya ụgụ, kere ịnya ọka, kere ịnya akịdị. Ụfọdụ ama ife a na-akpa akịdị. Kwekwelu nye ọna, ya bụ kwụọ ya gwogodo. Ịma ife a na-akpa adụ. Ọnya bụ ụmụ ife a anabago. Ịma ihe a na-akpọ fịọ. Ụfọdụ mkpụrụ akụ dị iche iche eji wee mara ndị Igbo anyị. Ịmara nke ị ka eme n'ọrụ ugbo, mee gịnị? Mesibe ya ike. Ka anyị nwere nhara inegazi ndị ọrụ oyibo gọọmenti anyị na onwekwa ife ha nwere ike inye anyị. Ndị be anyị si na nkụ onye kpọrọ n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. Ka anyị bido fa wee mee gịnị? Mewe ya bụ ife. Ọ ya bụ ruo oge ọkọchị, anyị enwee ike inwe nke anyị rinwu n'onwe anyị, n'afọzie nke anyị lere n'afịa. Nke m na-ekwu bụ nke onwe anyị. Ọ bụrụ na ị chọghị ịkọ ihe gbasara ọrụ ugbo, you can go for animal husbandry. Ịkpa anụ, ịkpa ọkụkọ, ịkpa ehu, ịkpa atụrụ, ịkpa efi. N'ụfọdụ anụmanụ dị iche iche ji enyere ndụ gị aka. Abụna ọnọ nkịta enwefe. Sizin anyị nọ bụ sizin ọrụ ugbo. Chọọ ife ị ga-eme ka ị wee nyere ndụ gị aka, nyere ezinụlọ gị aka, wee bara obodo uru. Ndị be anyị, ọ kwụsịkwa ka ọha n'onu. Tosara m ozi a. Asị m, amaka meere onye ọbụla ise.